Italy alụsi egwu onye nwata ụlọ ogidi ọnwasị onye mgbu bụ ime n'ime mgbu eri oke ebo egwu ka egwu bịa na nke a bụ Oliego elili si na abụọ voluntu ọbịa Oliego elili si na abụọ maka na ili esi na abụọ isi na abụọ na-egbukwa dịka ọ na Oliego elili si na abụọ ome mma na-emere onwe ya mma ome njọ na-emere onwe ya njọ ife onye na-emebi ya eje Oliego elili si na abụọ maka na ili esi na abụọ isi na abụọ na-egbukwa dịka ọ na Oliego elili si na abụọ ome mma na-emere onwe ya mma ome njọ na-emere onwe ya njọ ife onye na-emebi ya eje Oliego ka mụ galụnụ Oliego ka mụ na-agwa magali n'isi na-apụchacha nno na-egbu dike nno na-egbukwa ọgaranya nno na-egbu dike na nnezie n'otu nwoke nụ gabọlụ Okoye dike Okoye na-aṅụta mmanya wepụtazie n'obu mbọsị Chukwu kalịa wakpọ ọnya si ya Okoye kwụsị ịṅụ mmanya Okoye wekwete chi ya jiri aghụghọ jee na-aṅụ mmanya wepụtazie n'ofu mbọsị mmụọ Okoligwe mmụọ nwa Okoligwe jebe nwe ya Okoligwe nye ya mmanya Okoligwe gbapa mmanya Okoye atapụta anya bụrụ mmịa wee runye n'ọnụ si na ọ bụ na nlọkanya nwụrụ ya ụcha mmanya wee bụrụ onye nwụrụ anwụ maka gịnị ka m ji kwuo Oliego elili si na abụọ nno na-egbu dike nno na-egbukwa ọgaranya Okoye ka mmadụ nwụrụ bebe wee nye ya ego oyibo ka ọ jegota akpati ozu olusie wee gbaba piliko gbanata wee kọwale ụmụnna akụkọ wee wowe iwo n'ebe ọ gbara piliko n'ụwa nna ọ ga-abụ onye nwụrụ anwụ apiliko bara akpati ozu ndị mmụọ na-ajụ ese gị banati n'ijikwa ego be n'ikpeazụ ka ịbụrụ onye nwụrụ anwụ Oliego ka mụ na-agba magali n'isi na-abụchacha nno na-egbu dike nno na-egbukwa ọgaranya nno na-egbu dike ọ na maka olu na akụkọ semelụ n'ime ndụ esi m n'ime Ọnịcha na nwa banyezie keke nke mbalụ n'ime Ọnịcha nwana n'obodo nna m weluzie Cypress n'ezi trela wee manye overtake onye keke wa baba mba ịmalivo na onye trela gama na nwa kwuchielu mezi maka na ọ bụkwa na ikwuchielu mezi nwelu keke wa kụgbuo gị ma gị ma trela gị mgbe ejiri nwayọ TV aka biko gị bịa kwụsị m n'ụsọ anjili nwayọ na mama m onye keke na-agbara onye trela mba ụmụ Igbo landị nọ na ọbụghị okenu si adị ka anyị jiri nwayọ tibe egwu Oliego elili si na unu ka mụ na-agwa ụfọdụ na-emakpọba egwu bajenala adịvansị bajenalụ n'ebe ọzọ ojenalụ ụlọ nke tọ emesịa na ụka ojebezi obu ọ dị mma Oliego na-elisi n'abụ n'ọbụnya ka mụ ji bịa na mgbazi anọ mmụọ ngerenge nzogiliwe ngerenge nzogiliwe ngerenge nzogiliwe ahawaye Oliego elili si na abụọ maka na ili esi na abụọ isi na abụọ
maka na ili esi na-abọ na-egbukwa dịka ọna ụdị ebe niile isi na-abọ ome mma na-emere onwe ya mma ome njọ na-emere onwe ya njọ ife onye na-emebi ya eje ụmụnne m na ụmụnna m ndị obodo anyị Naijiria akọlụ n'ibe m ji bịa oge ọ ga-amanụ gwara anyị ịchọrọ ụmụ agbọghọ bịa ndị ji n'ụkwụ ọba egwu anyị jebe na Kalaba maka na ụmụ agbọghọ bịa Kalaba na pamara atanụ nkịta dekabaji aza ịka ike ya unogo taya ngwụjasi na m ekwubego oge ọ ga-ama n'odo ọtụtụ oge nune n'ụwa ndị mmadụ je na-agba ya kaimanụ pụta n'ezi oyibo kaimanụ je na-abalụ famba wee rujie n'okwu mbọsi oge ọ ga-emanụ na mmugwu ya aga n'ụzọ nnekwu moto na-abịa n'azụ nwamugwu wee tiwe mkpuo oge ọ ga-emanụ nnekwu moto na-abịa n'azụ kaimanụ ka anyị wara ọsọ kaimanụ je na-abalụ ya mba nwamugwu wee wara ọsọ nnekwu moto wee lute wee gbuo oke kaimanụ wee bụrụ onye nwụrụ anwụ na bugo gaghị moto gbulọ na mmugwu nke gbalụ ọsọ moto kedu ize onye bụ gaghị ọmugwu gaghị maka na mmugwu na-amara ife mana ga-amanụ na mmasị ife niile dị n'ụwa n'ije n'ụwa ma wụwo ka o si dị ịchọrọ ụmụ agbọghọ bịa ịchọrọ uwe bata obosi malụ na ijide ego gị maka na ijide ego gị ọchọrọ ụmụ nwanyị wee jere uwe bata obosi ụmụ ikolobịa obosi igonyefe igbo igonyefa mmanya igonyefa mmanya anwụba ya egolu ya ego osebe igbo sebe ya egolu ya ego maka na ikpu mmugwu mmụjasi na mba ekwubego mana ọ bụ na ijiri ego bịa ụmụ ikolobịa obosi eke ego ọkpọ amagụla eke landị niile abago m na-egwu aligo ọtụtụ mmadụ na-anụzi onu m onye ji mmiri nsọ wee nwụọ ọgwụ ọnwụgo vadozu oje n'ụlọ ọgwụ n'ahịa agba ya agba Sọnde nwaga ya odogwu Sọnde na-ahazi arụ ọgwụ ejebe n'ụlọ ọgwụ weluzie wee gote mkpụrụ ọgwụ na-abịa nnata na mmiri wee jee wee bulu mmiri nsọ wee nwụọ ọgwụ ibulu n'onwugo ọvadozuo onye n'ụlọ ọgwụ ka agbakwa ya agba oluwo ka o si elu mmadụ egbu na mụ maka egwu alụsi egwu na mụ ya ọkwa mụ na chi mụ ya gaa nkịta na-achụ moto ọsọ ebi ọsọ ka ọ na-eme maka nkịta sokwuru mgbere na-aja aka eti ya na alụsi egwu na nwanne ya ọjọ nwọbụkwụ n'ọbụ nya nwada mọbụkwụ mgbe ngwongwo ọsọ alụsi egwu na mụ ọsọ ịma na anyị bidoro olu egwu wee gawara anya ọfụma ndị mmadụ wee tajibela anya obele egwu nnetili ji mụ kunu na-atajili mmanya ajụjụ ka mụ na-ajụ kedu ebe a na-atajilu mmanya ajụjụ ka mụ na-ajụ ajụjụ njụlụ onye gaza mmadụ bụ na mụ maka egwu olu egwu ka anyị bịalụ ka ịlụa mụ na chi m oyibo bịa
mma melụ onwe ya nụ omejọ na omelụ onwe ya ibe onye melụ ka oge bụ mma na n'uwe ka o si dị na mebe ụlọ ịgba mụ naba alụsị nna m kenere njeke na alụsị ka m arọ ndịkwu nna m arọ bute dike arọ ndịkwu nna m olikpokpo n'ogwu bịali obi agbali egwu m alụsị nna m kenele n'ọbọ ndị ịgba kwuo ịnọziwu ya mmiri ochimila tatata alụsị nwere ugobi ha ọnụ mekede gị kedu maka obele nwa nke na-enye gị nri n'obo na ya ikenere n'obo gbagagba isi mkpume gị gbagote isi mkpume na ya ikenere isi mkpume ụwa niile isi mkpume maka mkpume a na-agbara ọkụcha alụsị nwere ugi n'ọzụgbo ya ọbịago ka isi abịa ụtụtụ ndị agụụlọ eri gbagote agbanagbezu ụlọ mma mbara mmiri nwere ugi n'ọzụgbo ya manoluwe ka o si ihe nụ na ihe a na mmanwụ ike gbagote na mma okenelu ihe jebe ka anyị si eje oluwo ka o si eluwo na mbụlịa abịa Oliebe lili isi na-abọ maka na ili ya isi na-abọ na-egbukwa dịka ọna Oliebe lili isi na-abọ ome mma na-emere onwe ya mma ome njọ na-emere onwe ya njọ ife onye na-emebi ya eje Oliebe lili isi na-abọ maka na ili ya isi na-abọ na-egbukwa dịka ọna Oliebe lili isi na-abọ ome mma na-emere onwe ya mma ome njọ na-emere onwe ya njọ ife onye na-emebi ya eje na mmebe ụlọ egede panye njezutenu ndọyi ndị mmelogo na-egwe mmiri ichele nwochebido nwa ichele nwa gụleri n'ọdịkwa ya nwanne m ichele ego ichele agụleri odogwu ichele ego ibi na-eme n'oriri nnanụ ichele nwa gụleri n'ọdịkwa ya chelenge kere gị ochele na tedi ochele nwa gụleri n'ọdịkwa ochele na mekere gị ichele n'onu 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 mekere gị oluwo ka o si elu nyagụrụ n'aka na mi ichele na moji odogwu ochele ngagụleri Joseph Omuzulika nna m ndị ochie bido ichele nwa gụleri mọdịkwa ya oke mmanwụ agbakwuru dị n'ime abụta arụrụ ichele nwa gụleri mọdịkwa ya igbo otu egwu n'isi mana uche na-ekenyi ekenyi ichele nwa gụleri bụ odogwu na mekene gị ịbụla na n'ịdị na saịtị ichele nwanne m nna m ga-egwu nara chairman managing director Bivote Table Wotodogwu mmiri anyị ga-ekpoli ndụ mmiri na-agba n'okwute mmiri ọma na-agba n'okwute mmiri anyị ga-ekpoli ndụ ichele nwanne nke m onye amaoji odogwu ka maka oliakụ gị Filomena Chioma Omuzulika eze nwanyị na m kelere adara m ekele gị filo onu mekele gị ada onu mekele gị eze nwanyị ịmara wa mana ibe nna agba gị ibu na ụyọ mmerụ ụmụ ma nwụrụ mmerụ mịa na ndụ m nwazi ekene ka nkene ichele nwa gụleri n'ọzọ ya
na-ebe akwa gbogbo na ma hụrụzi onye enyemaka gwanụ m ka m ga-esi mee ichele nwanne m ego oyibo dị n'akara aka gị ichele onye gwụle na nnukwu egwu n'ala nwoke n'ibịara bụ n'okwu ọnụ mbemebedu ka malodogwu ichele na anyị kwadoghị gaba n'iru na mekele gị o ọchịlịmagachi ugboro na abụ ichele nwochebido ọ bụ nnọọ gekwa omume achọ m ka enye gị ọchịchị ka iche Anambra steeti niile ichele na nwa ụgwara gị ya memetienu n'oge emegbu papa maka na ọ bụrụ na echebe anyị ọchịchị n'ife ka adịla anyị mma ichele nwochebido odogwu na mekere gị odogwu n'onu mekere gị papa nnekwu nọọsịlị mụ kene ka maka Tony odogwu panko nwa na ọha dịrị gị mma panko na mekere gị ọ sịlị mụ kene chinemmanwụ n'ụlọike obele nwa na-eme ọgọ eme na mekere gị ị na-eme sọntin orumile ego ndị Igbo odogwu ochimili a na-atarata ochimili na mokenele orumili ego egwu a na-atụ orumili chacha onye na-eje n'orumili n'ọbịa si egwu na-atụ onye m orumili na anyị kenele omemma na omela onwe ya omemma na-emela onwe ya omenjọ na-emela onwe ya ibe onye melụ ka onye egwu ana ka anyị jiri nwayọọ gbaba mbọ ego mmetie ka ọ dịla anyị mma n'elu ụwa ka anyị bịalụrụ nwayọọ nwayọọ bụ egwu ana m agwa ndị mmadụ ezelute m ụlọ eribanye achọbichela gwulebi ochie maka na ọ ga-achịtakwa anya ọbụma ichele nwochebido ichele ego ichele pawa omema na mma ya nanụ mmenyonya na nyọ ya na ichele nwa gulerinu ndogwu na ọ ga-adịrụ gị mma ịgbarịa mmụ ka nna na orumili ka nje kendejie igwe ajụlụ obonye igwe nne mmibe sọlịa onye ka anyị na-ekwu His Royal Majesty igwe Keli Nwanzekwe Keli eni nzekwe igwe Keli nwanne m igwe Keli Nwanzekwe igwe na anyị kenele igwe ọmabụlọkwe onye bụ na ga-abụ gọvanọ ya bụ onye ga-abụlele gị anya igwe Keli Nwanzekwe igwe maka ndị na-eme ibe siri ike igwe Keli Nwanzekwe igwe ọmabụlọkwe ka anyị ji ekene gị igwe si akwụrụ n'odogwu ọ bụ na ọ dịrọ gị mma ọ dị gị njọ ọ dịzi gị njọ na ọ ga-adị gị mma ọ dịzi gị mma na ọ ga-adị gị njọ igwe ọrụ njenjem king igwe si akwụrụ igwe ọrụ njenje odogwu ọmọziwe ya igwe niile mọgọ imelụ ka anyị na-ekwelu igwe na mụ kenele ọmọbara m ekele gị na mebụlụ ịgba navanụ ka ndị nava na ndị ibitedunu ndị mmilinu ugbo mmiri ka nna na ugbo mmiri na n'ibite ka ndị zute ezigbo ịmụ Chukwuemeka nna bụ enyi obele nwa na ugbo mmiri obele nwa na n'ibitenu udogwu na m ekele gị Chief Chukwuemeka nna bụ enyi daalụ niile mọgọ obele nwa na isobili Managing Director Working Hard Motors Nigeria Limited daalụ chine
travel ịnanya n'oge abụghị anya nwoke ha dị na m okenele daalụ na m ekele gị o kelele ime oli akụ gị blessing ndị nna bụ enyi nne mmeze nwanyị ada na m ekele gị o Lady B Managing Director Lady B Restaurant and Hotel nke dị na Jabi Motor Park na Abuja ịchọ ka ilibe linu ịchọ ka ịta nkwobi ịchọ ka ịṅụọ mmanya chọba Lady B ịnanya na ọ ga-eme gị ọfụma o si mmụmụ okene Colombo Entertainment Odogwu Colombia ọbara nwa na-anyanya Odogwu na-ekere gị o Odogwu na Nnewi mana maraba nyanya ka ịdabata aka anyị Colombia power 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 Aguleri ka nana ka njezu tosili ọra niile nne mmeze nwanyị Chito nwanyị ọma Chito nchi ịchọ ka ịṅụọ mmanya ịchọ ka ịta nkwobi ịchọ ka ịta mụchi chọbazie eze nwanyị nne m Chukwu tobe Chito nchi nwanyị ọma ịgbami na-emere anyị egwu ọ bụ Chukwu ga-agwụ ụgwọ ya eze nwanyị na m kenele daalụ na m ekele gị o ka anyị jee kenekwa Odogwu eze nwanyị ọ bụ onye ka m na-akpọ dị eke nwa nwanyị ọma eke eze nwanyị eke na m ekele gị o eke osilọra na Aguleri daalụ Chineke ka m jee zụtakwa nwanne m ọ bụ onye ka m na-ekwu ni o obele nwanne m ọgọ Alesi Jizọs Odogwu Alesi nwa Jizọs Odogwu obele nwanna m kenele Alesi nwanne m Odogwu kenele m nwa mama Chujekwu igwe mwabe igwe na Aguleri no igwe na m ekele gị o igwe mwebe Scarty Money power Odogwu daalụ Chineke na mmebule gede naba anje kene mụnne m ndị nne m ọgụ n'egwu ọ bụ onye ka m na-egwuzi ka anyị jee kenezi arụ ọnụ nwanne m arụ ọnụ na m okenele arụ ọnụ na m ekele gị o arụ ọnụ nwanne m nze ndị Aguleri nọdụbịa nze na m ekele gị o nze na m ekele gị o nze na m ekele gị o nze Aguleri Odogwu papa bụ nne m na Chineke Aguleri Odogwu Aguli Chiedu Wisdom Aguli n'oge adịlụ gị mma Aguli nwa Aguleri ị na-anụ ka egwu m nara anyị bụrụ ịgba naba ebe ka anyị na-ejenu anyị naba na ibite dunu nne mmiri Sunday ụbọchị bụ Odogwu nwanne m onye na-aweghị Sunday ụbọchị Odogwu daalụ ndị na-akpọrọ anyị ọwa Odogwu onye na-aweghị Odogwu na-ekele pilot ka aje kenekwa obu ije nwokwukwu Odogwu ije nwokwukwu na mụ kenele pilot na mụ kenele ọkpọ nwa nkeli nzekwe pilota osimiri a na-atarata ekwerugo n'ime nawa n'ọdị ọmụma ka ije kenezi Odogwu ezi ohi ma ajaye nwa na ọ ga-adị n'oge ajaye na m ekele gị o ajaye crowd the crowd man Odogwu the crowd nwa na-ekwe ajaye na m okenele ajaye na m ekele gị o kenele
Austin Odogwu Ugochi Meleze onye bụleri banyị Ugochukwu Meleze Odogwu Ugochi Meleze Odogwu Odogwu ibi melu n'orili na ego ịkpalụ n'ọdị ụba Ugochukwu Meleze Chairman Managing Director Igo Nigeria Limited Ugochukwu Meleze Ugochi nekere gị Odogwu nekere gị Odogwu ọkwa gị lụsịrị 2 dekin nke ịkpọrọ họtelụ gị ndị ilo gị wekalịa garụ ndị ilo gị wekwalụ spiritual attack nke were nwata igbu gị nwanne mana ị nwere ojiji maji ubie dị n'ime ya Odogwu onye gwuli inyi n'oge adakpulili ọnụanyị n'ọbụ mgbochi ọnụanyị n'ọbụ mgbochi Ugochukwu Meleze ka ama ka akwatu egwu akwụ nwata otu afọ akwatu egwu nwa mama akwụ Odogwu na mụ kelele omema na omere ọnwụ ya onye na-eme mma ya mere ọnwụ ya igirigarụrige na mmanwụ arọ nwa ọgaranya igirigarụrige na mmanwụ egwuregwu Isi na-abọ maka na ili ya isi na-abọ na-ekwu